ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ n'ọhụkrechi ọnwa nọ nwaanyị mba nnọọ awụchasịala m eye achọọ m igbo oge ọnụ ụmụnne m bushara m vidio n'ihi na ọ dị mkpa uche onye adịghị njọ biko anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si nwaanyị mba nnọọ mzi ya sọ gbajuola n'obi na iwe nọ nọ ma na o jupụtara ya obi na nwaanyị mba nnọọ n'otu o sherere ya ugbu a na obi na ọ gbawala ya na mmara ihe m ga-agwa otu nne m na m gwatụdele na ma werekwa egbotowara mba ụwa ka ya anụ ihe ha ga-agwa ya n'ihi na ọ gbajuola n'isi dọrọ nsị nwanne m gwa m ihe ọgwụ ụtọ ọbụla o sherụrụ anya ga-ele ihe ọ sọkwara ya wụrụ onwe ihe Chineke na-apụghị ime gwa m ihe ọgwụ ole ihe ọgwụ ya sị m na ya hụrụ nwunye last year mgbe ya matara nwunye na ya wee successful businessman kpatarala ego ọrụ ụlọ dị stable chọwa ịlụ nwaanyị hụkwanụ nwaanyị bara ya anya nwatakịrị nwaanyị masịrị ya na mgbe ya hụrụ nwunye ya na o mechana savisi ya na-achọga ọrụ only 3 months ya na ya abụọ matara nwunye ya chọta ọrụ na kọmpani ebe akwụghị ezigbo ụgwọ ya ele ya na ya abụọ ka na-ayịkwa agwa ya mara mma na ọ dị neat na ọ maara esi nri na ọ maara edozi ụlọ na o nwere nsọpụrụ dị humble na ọ mara mma nwaanyị na skuul ọ gakwara na ọ gụtara ọnụ ya na ọwụ ndị a na-aga na skuul na-aga while their times away na ọ maara akwụkwọ na ọ dị intelligent dị brilliant ihe niile na otu nwaanyị na ihe ndị a abịa eme ya lee ya nwee ebe nwaanyị a shi dị faulty ya fall in love with this lady dị deeply in love with her ya nwata nwa agbọghọ bịa like ya kwana ya na among ihe niile ya weliri aka elu na ọ nwere nsọpụrụ nga ọ dị omimi ya dị very happy kpara nwa anọ ntara kpakpo ji ịhụnanya na ha eme portable and simple wedding lakpuru decide ya na ha ga-ebido ịmụ nwa na January this year nwaanyị mba nnọọ ọ ya ka ya na ya abụọ nọ ihe a bidoro October last year abịa nwee changes something bido bọdawa nwunye bido na-eri ya nri n'ahụ ya jọọ ya elu jọọ ya ala ọ naghị achọ egwe ihe ọ gwara ya wụ that na n'otu ụbọchị na ya ga-agwa ya ka ya prepare cha mind ya dị ready for what life will throw at her. Room ụlọ ha bi not 2 bedroom flat ọ ga were the other room lakpo since October ya emetụbe nwunye ya aka na this woman ekwebe ka emetụ ya aka ọ gwabekwana ya ihe wu mere o ji na-adị moody na-eche echiche mere ya olewe mgbe ụfọdụ anya mmiri mkpụrụchi anya mmiri na-akụbishi gwakwana ya ihe wu mege anya mmiri ọ gwaghị ya ọ ya ka o ruru na ihe a mege kemgbe October ka mood nwunye change this is strange ọ na-ekwedezi eledezie ya anya na mkpụrụ anya abụọ na hardly anya na ya bụ akụkọta ya kpolitere n'ime abalị ka ọ gwa ihe mere na okwe ha agwa ya kpolitere na ụkọtụ ka ọ gwa ihe mere na okwe ha agwa mana chijie n'abalị akwụkwa na onye na-enye nwaanyị afọs nwaanyị na ụdị ọbụla chijie n'abalị ọlakpu na the other room si ya biko na ihe ma understand ya ekuru akpa lakpu ebe ihe eme October mee November ya na-ajụ nwunye sie na ya ebiele fọ ha nọ n'afọ kemgbe October ruo na November December wetara ka ha ga-esi agba December nwunye ya si ya na ya eme ya understand ya biko ya gbanọ nkịtị o weta aka December 29 somebody send ya anonymous message when ya jụọ nwunye ya ebe ọ gara on the 18th of October 2024 that na nwunye ya gara ga hụ sugar daddy ya zụrụ ya na university na ya bụ anọcha na hotel the man arịa ha ya elu na ya jụọ nwunye ya na ihe n'ugbo oweji okwu ọ si isi agba n'elu tem ya gakwuru nwunye si ya na stage ihe n'ugbo a na ya dịla fed up and na ọgbakọtele na akpịrị na o feel kwere na ịhụnanya na-eji ya na ya dị stupid na ya dịghị stupid na ọ gwa ihe niile n'ugbo a or he put an end to everything na ya nyere break of 3 months na ya gbalịala na ya gwa ihe niile nụ onye ka ọ gara ga hụ n'October 18th of October ọwụ onye ụda sugar daddy asụzụ ya na school ọwụ onye nwunye ya adịghị surprised olelita anya elu lee kpughe ige n'akwa bido gwawazie ya that na all this sugar daddy pikiri ya ma ọ matara ya mgbe ya nọ na secondary school na ọ ya lere WAEC na ọkwa this man ka ya ma all her life
No one this same man who's running a university. No this same man wona heriri n'ụlọ ha. No this same man wona ya gara school. No kwa this same man wona ihe ọbụla nwanyị na-achọ na provide ya na. Mana the man ji nwanyị chiomo na-achọ ịlụ ya as second wife. And from the day one, mgbe ya nọ secondary school ọ na-ekwu okwu na ya chọrọ ịlụ ya ka e jidekwara that time na-asịkwa no na ya agaghị alụ ya. Na ụta ka nshi megide. Then mgbe ya na ya abụọ matara ya like ya fall in love with him. Ya wee onwe kwugo okwu n'ugbo ya. Ya na ya abụọ bịa dịwa na mma ya chọpụta na ọwụ dream man ya. Chukwu emebere throughout the period of time ya na ya abụọ matara. Ha hired for some months before marriage enweji ha lụọ. Na the man mere travel ọnụ na Nigeria. Ya were ohere ahụ ọnụ so ebe Chineke program ihe ọfụma. Ọ wụrụ mgbe o mere travel ka ya matara throughout the period of time ya matara ya dị serious. Ha dị serious na relationship ha. Before mara within months ha lụọ. No ya ka this man lọtara. Kpọọ ya na phone ya gwa na ya alụọla di na ya dị very very sorry. Na di abịarale ya lụọ di na ya wụ nwanyị ya chọkwara na ịmụ nwa nke ya ga-enwekwa n'obi nke ya. The man na-asa akụkọ na ọ bụrụ na ya like di ya lụga na ya bịa ka ya na ya bụ ayọ n'ọnya ka ya mara ebe ya kwụ or else ya elecha anya ọnwa o ji ego we big man ya gawa na that 18th of October gwa ya bịa ọnụ ya gawa ebe ahụ ya erute file na ọwụ normal discussion ya na ya abụọ ya ka ya kọwara the man si ya biko ka ọ understand. The man na-achọ ihe nọ anọ ọgwawa so lee bill nọ n'elu tebụl a nọ na this envelope ya spendrị ishie ma ezu ya na secondary school ma na university na ọ ga-ewere ga-enye di ya ka ya na ya bụ ọkpaka isi ọnụ mara otu esi refund ya ebe ọ na-ekwe ha alụ ya na ya agaghị agbaracha aka just like that. Ya try area the man si ya less na ya ga-apụta from that marriage divorce ebe alụ ya no the only way out or else na ha kwụọ ya that money nọ na that envelope. Ya so okay na nsogbu anọ ka ya gana reason ya weti di ya we envelope unu ntara ya were ka ya pụọ ọ rush ya gbashi ụzọ kwa ya na bed na ọ wụta ka o should have all his way by force. Now somebody na ede mbọ emere nwe ihe dị otu ahụ so ya hụta ya na force na ihe ahụ tụrụ na we frustrated human being. Ya elecha ya sị na ka elene maka ọgụ na ka amụrụ ya ihe niile awọ settlement ya lawara onwe mana still ọka na-akpọ na-esendịrị ya meseji na mgbe ọ ji akpọ mgbe ọ targetịrị ya nọ na ụlọ ọrụ ya ọ mgbe ọ na-eji akpọ na ihe mere kemgbe 18th ya were room ya na-echọ opportunity ya ga-eji kọrọ ya prepare her mind for whatever decision ya ga-take. No ihe mere na ya dị very very sorry. Ọ sị ya na-elele nwunye ya ji ego elo ele na nwaanyị mba na ọ wee ebe okwu nọ na ihe eji gbakwute m na mbiko na ya ma what to do in this case na ihe nwaanyị ahụrụ n'anya hụfee ya ofe hụ ya hụbiga ya oke na nwaanyị mba nọ na ya nweghị mixed feelings na ya like hụta ihe feeling n'ihi na ya hụrụ this woman n'anya too much. Okwu ekwucha m sị ya nwanne m nwoke ya sị mgbe i bidoro ikwu okwu akwa ichetara otu isi bido esi m gwanụ ihe m ga-agwa otu nne m ese ka m gwanụ ihe m ga-agwa otu nne m. Nwunye ahụ hụrụ n'anya too much ọ hụrụ n'anya hụbiga oke and let me tell you gị buru ya gaa n'elu buru ya gaa n'ala ọ bụrụ na ọwụhụ nwunye nwewo that anonymous send that message ebe m kwuru okwu wepụ maka n'okwu ọ maghị otu o si agwa ọ ga-eledeli anya n'anya gwa ihe ebe ọ gwala ṅụ through anonymous gee ntị m agwa o nwere respect ihe anyị so nwere o nwere respect o nwere nga ọ dị obeme. Ụfọdụ ụmụ nwaanyị ga-emecha na-akwanya danda ha lọtakwa gị rigoro ha elu ụfọdụ ga-emecha ya merekwe na-aga even gị na this man ga na-amụ sọmụmụ ọwụ ka etesara mara onye ka e mụrụ ka ọ mụrụ ị ga na-arịkwa elu that man ga na-arịkwa ha elu n'ihi na ihe a nwoke ya na ya bụ bịara long way and the man matara mgbe ọ dị obere mana this lady nwere respect for marriage and ọ hụrụ n'anya two things. Ya ghọta that na aka ọjọọ akpala ya aka na-ekwesịghị ịkpa ya as a married woman akpala ya and from that moment ya hụta na ya dị filthy na ya adịghị neat enough for you na-prepare her mind ọma otu o si agwa and the reason o ji agwaga ihe ugbu a na-awụ ka ị nwee ike take your final decision now ị dịla involved my brother. Ihe ị ga-eme wụ ị ga-summon that man ọ dị possible involve police ka amagoro okwu ọnụ that man ka ọ hapụ imefu ndụ nọ because obi that man atakọrọ n'ebe your wife nọ ka ọ hapụ ime affect so you have to involve police ka ọ dị aware na ije ya na that girl onye ọbụla dịla aware ka ọ dị aware that na ihe ya na that lady mere na anya ma onye ọbụla dị aware of it
enweghị written agreement ya na that girl nwere na ọ zụcha na ọ ga-alụ ya. The girl ekweghị. Ọwụhụ force ịlụ that girl. Ọ matara nwatakịrị a na nwatakịrị and ya nwee ịbịa dewe ihe hospital n'isi that girl ka o wetara na ka ị kwụọ ya or else ọ dịghị necessary n'ihi na o weta that bill that young girl ọ dịga ya elu all the while ya na abụghị ka that girl nye ya bill ọ gaghị akwụli ya ọ ga-akwụchali ya. So enweghị onye ga-abalance ibe ya. Ndị Igbo si ha aratara n'agụgụ ọkụ na-aga n'agụgụrụ ọnụ. Enweghị written agreement. Enwe mgbe that girl kwere ya nkwa ya ga-alụ ya nwa ihe ọ niile o mere that girl ihe mere n'enyi for ya nwee si the girl divorce ọṅụ bịa lụọ ya may accept bata second wife. Ọ dị very very wrong. So ma ya ma ego ya ma ihe ya ọ pụtara as a big man ị ga-eme police involve. Ọ dị possible gị mekwuo mewa na ị dị connected to ndị nwere ọnụ mekwuo ha involve ka ha gwa ka o stay away. Gị kpọrọ nwunye nọ garịa ọ wụrụ ịkwapụ gị ihe ya kwapụ. Ọ wụ na imegekwana ọfụma na your business gị le me step ya down ebe ahụ ọrụ ga because so nke awụrụkwa connection dị man ka o ji arụga dị ya step ya down ya join na business ka ị na-ahụ nwunye anya everyday gị na abụọ nọrọ. Ọ dị possible na akwapụ mana this big man need ka police dey involved. Ọ wụrụ ọ dị possible ya sign undertaking na enwe ihe mere that girl or di ya na ya ga-anọmize away from them. Ọ dị very very important, very very important. Agwakwana ya na enwe ihe mere ọ ihe mere that lady na ọ ya nwa with the first ọ ya nwa the suspect. Ọ ga-eme ya aghọta that na anya nọ n'anya anya nọ n'aka ya nọ ya n'ụkwụ ya enwe ike eme gịnị kwanyere onwe ya ugwu. Big man ahụ amahụ went to accept reality. Ọhịa na abụọ lụga now biko ọwụ na ihe ndị a mechaa gị ga cleanse ya macha ya ahụ. Your wife has to undergo some cleansing before gịnị ya abụọ ebidokwa ihe ọnụ na-eme ya garịa ha kwa n'ụlọ ọgwụ ga-enyocha sacha ụnụ abụọ lee ihe onwe ọnụ ọfụma lecha onwe ọnụ wee ya ihe ọgwụ na ahụ sachasịa system ya enwe ike after the cleansing gị nye ya clean slate n'ihi na ọwụ na ọhụụ n'anya ị gaghị amụrụ nwa n'aka. Ọ bụrụ na ọhụụ n'anya ihe n'igbo ya akọ ga na ị gaghị ọ mọbụla that man kwere ya onye nwa ga-enye that man kalenda mgbe ọ ga na-eji ahụ ya na you will not know mana o mere ihe ọjọọ realize ya na o mere ihe ọjọọ and o jighị obi ya mee ihe ọjọọ and o were akwụkwọ ahụ ka ọ lọtawa ka gịnị ya abụọ kpọkọ isi ọnụ ka o lee ma otu ya rụga ọrụ ọ ga na-eweta gị na-eweta ihe ọ chọgawo a possible way to keep that man away from her family. Mana ịma na ike nwoke enwe mgbe ya na ike nwaanyị ha the man defeat ya mee ihe na o kwesịghị ime not like she willingly submitted herself. Ya lọtakwanụ feel remorse were ọnụ ụlọ hụta na ezuzighị ezu ọ na-eledezi anya n'anya. That is when you know that ihe niile were a very big mistake which will never repeat itself again. Ọwụ na onwe respect nwa ụjọ ọ ga na-aga ị gaghị ama ya nwoke zụrụ na invest ya nwa that man adịla too deep into her life mana the lady realized that yes na iwu di ya na ọ hụrụ n'anya ma ọ hụrụ n'anya ị gaghị ihe akọ ga na ị gaghị ama ya nwoke gị shama ọ ga na-aga na-elu ọ ga na-aga ya na iji ya na that man aga akwa ọ ga end in a hurry. Mgbe ọbụla na-eji ego that man ọ bụ big man enweghị ụzọ ị ga-esi amata mana ọ hụrụ n'anya too much kpatara na o ji gacha ijere ụta ihe ụta eme ya lọta oledoli anya n'anya ya sị na ya ga-agwa ṅụ ka ya dị prepared for whatever life will throw at her. Nye ya another chance macha ya ahụ ya ga undergo some cleansing. Ọ wụghị ime ka ọ tụrụ wepụcha obi na enwere ihe ya na the man mere mee the necessary thing. Now you are fully involved kpọọ the man na phone gwa ya na ịdịla fully involved. The only way ga-eji balance ya ma ọ zụrụ ele ka mgbe mmadụ na-azụ nwa ya mana ọ na ị megere all these things na-arị ya elu you have nothing to claim. Now she's married. Your wife needri your support ugbu a ka ị ga-enye ya support ahụ needri. Ọ hụrụ n'anya the devil you know is better than the angel you don't know. Ụfọdụ ụmụ nwaanyị nọ n'ụlọ di ha okpuru ụfọdụ ụmụ nwaanyị na ụmụ ha ihe gịrịkarịka ọwụ di ha mụrụ still ha ka nakwana na that marriage nke a ọ mụbere nwa mana ịma naanị ma how good this lady did mekweda ihe ọjọọ mara na ya eme na ihe ọjọọ stay away. So what more? I mean, nobody is perfect. Wepụ obi gị ebe ahụ forge ahead with your wife. O needed your support now. Give it to her. Biko nna m ụmụnne m ọhịa m gwara ya nwekwa ihe unu ga-atụkwasị unu atụkwasị ọngọ ha nọ m n'ọnụ ọ ga-agụcha kọmentị ọnụ udo dịrị unu.